onye pro-chancellor Legacy University Okija bụ Dr. Leonard Nkameme ekwupụtago na anabatago na otu National University Commission anabatago n'ozuzuoke amụmamụ niile mahadum ha ahụ na-akụziri ụmụ akwụkwọ. Ya bụ onye pro-chancellor kwuru nke a na ọgbakọ ndị nta akụkọ ya na ndị otu ICAN Onitsha District, ndị isi ụlọ akwụkwọ ahụ, ụmụ akwụkwọ n'onwe ha na ndị nkụzi ha mere. Faith Onyemaechi ga-akọziri gị akụkọ anụ n'uju. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu, Dọkịta Nkameme kwuru na ya bụ mahadum bụ nke nwetara nkwado site n'aka otu na-ahụ maka agụmakwụkwọ na mahadum bụ National University Commission n'afọ oyibo n'ọnwa Nọvemba 2016, mana ha malitere agụmakwụkwọ n'uju n'ọnwa Febụwarị afọ 2017. O kwuru na site na nnyocha ndị otu NUC mere n'ọnwa Jenụwarị, mahadum Legacy kwụzuru akwụzu ịgbagide mpaghara akwụkwọ niile ụlọ akwụkwọ ahụ na-akụzi, wee too ndị isi, ndị nkụzi na ụmụ akwụkwọ na mbọ ha gbara ibunyi ụlọ akwụkwọ ha enu. Akwụkwọ ndị nwetara ikike nkụzi a na mahadum Legacy gụnyere Banking and Finance, Computer Science, Biochemistry, Microbiology, Sociology, Political Science, Mass Communication, Chemistry, Business Administration, Public Administration, Accounting na Economics. Site na nnyocha NUC mere n'afọ 2021, ya bụ mahadum gbara izizi na ihe gbasara ụmụ akwụkwọ na ndị nkụzi, ma bụrụkwa ndị abụọ na ngalaba South East na ihe gbasara agụmakwụkwọ. Ya bụ onye pro-chancellor gara n'iru gwa ụmụ akwụkwọ ka ha kwudosie ike mgbe ha na ụmụ akwụkwọ ndị ọzọ nọkọrọ ọnụ n'ihi na ha tozuru etozu. N'okwu ya, onye vice chancellor ya bụ mahadum bụ Prọfesọ Ezekiel Iheọnụ toro mahadum Legacy na ntụrụ ugo ha, wee kwuo na o nwere olileanya na ha ga-abụ ndị eji ama atụ na ihe gbasara agụmakwụkwọ n'obodo Nigeria ma n'obodo oyibo. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onye ji ọkwa Dean of Student Affairs bụ Oriakụ Chinyere Ibe kwuru na ụlọ akwụkwọ ha na-agba ezi mbọ ịkụzi ụmụ akwụkwọ ka ha wee bara obodo uru, wee kwuo na ha anaghị enye ha ohere isonye na otu nzuzo ọbụla ma ọ bụ itinye aka na ihe ga-ewetara ha ajọ afa. Mahadum a gara n'iru yọọ gọọmenti ka ha nyere ha aka ịlụzi ụzọ esi abata ya bụ mahadum ma nyekwa ha ụgbọala nke ga-enyere agụmakwụkwọ aka site na mahadum Legacy Okija. Faith Onyemaechi n'akụkọ ụwa ABS.